Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, ka ịma mma na ebere Chineke bara n'ụba n'aha Jizọs. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah ga na-agakwa n'iru inyechapụ anyị nkụzi ihe ahụ nke isiokwu ya bụ Nkata Josef kpara. Taa anyị ga-ahụchapụkwa ihe omimi dị ukwuu ahụ nke Chineke lụrụ n'ebe Josef nọ, dịka o si banye n'ọlụ n'ebe ụmụnne ya nọ. Ugbu a gaa n'iru n'ige ntị dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gbago ume n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m ndị m hụrụ n'anya, n'ụbọchị taa n'usoro ọmụmụ ihe Chineke nwere ebumnobi dị mma banyere ya, anyị gara agwa n'iru n'isiokwu ahụ bụ nke anyị jiri na nnọkọ anyị n'oge gara aga, bụ nke anyị kpọrọ Nkata nke Josef kpara. Chetakwa na ọ bụ site n'akwụkwọ Jenesis isi 44 malite n'ahịrị nke mbụ ruo na nke 34 ka anyị na-ewere ihe ọmụmụ a. Na nnọkọ anyị n'oge gara aga, anyị hụrụ ajọ izuzu ahụ, anyị hụkwara ịtụ ha mmehie n'anya, anyị hụkwara nkwupụta nke bụ arịrịọ ekpere nke Juda rịọrọ. Anyị hụrụ na nke mbụ na mbụ nsọpụrụ nye ọkwa Josef. Ugbu a n'ịga n'iru malitekwa n'ebe anyị kwụsịrị na nnọkọ anyị n'oge gara aga. Ihe nke abụọ nke Juda mere n'ime ekpere ya, n'ime arịrịọ ekpere ahụ nke o kpere, bụ nke a: ọ bụghị naanị inwe nsọpụrụ nye ọkwa Josef, kama ịtụgharị uche banyere alụ Josef nakwa iwepụtakwa ya ọzọ, bụ nkata ahụ nke ha na Josef kpara. Ugbu a hụta n'ahịrị nke 19 ruo n'ahịrị nke 24 ihe Juda mere. Ọ kọwapụtara Josef ụzọ ihe niile nke Josef gwara ha mee, nakwa ụzọ ha siri mee nzaghachi nye ihe ndị a niile. Ọ dị ka a ga-asị na ọ na-agwa ya sị, ugbu a biko gee ntị nna anyị ukwu, lee ihe ị gwara anyị mee, lekwa ka anyị siri mee ya. Ọ ga-amasị m ime ka ị mara na anyị mere ihe niile ị gwara anyị mee kpọmkwem n'ụzọ ahụ esi anyị mee ya. Ọ dị mkpa na anyị mere ka ị mara nke a, nna anyị ukwu. Gee ntị nye okwu ya malite n'ahịrị nke 19 ruo na nke 24 nke akwụkwọ Jenesis isi 44. Ebe ahụ na-asị otu a: onye nwe m jụrụ ndị oru ya sị, unu nwere nna ma ọ bụ nwanne? Anyị wee sị onye nwe m, anyị nwere nna, bụ agadi, otu nwa agadi ya bụ onye nta, nwanne ya anwụrụwokwa. O wee fọdụ nwata ahụ naanị ya nye nne ya. Nna ya hụkwara ya n'anya. Iwe si ndị oru gị, mee ka ọ rịdakute m ka m wee tụkwasị anya m n'arụ ya. Anyị wee sị onye nwe m, nwa okoro ahụ apụghị ịrapụ nna anyị. A sịkwa na ọ rapụ nna ya ga-anwụ. Iwe si ndị oru gị, ọ bụrụ na nwanne unu nke nta esoghị unu rịdata, unu agaghị ahụ iru m ọzọ ma ọlị. O rue mgbe anyị rigokoro ọrụ gị bụ nna m, na anyị gosiri ya okwu niile nke onye nwe m. Ụmụnne m na ụmụnna m, gịnị ka Juda na-eme n'ebe a? Juda na-asị nna anyị ukwu, ọ ga-amasị m ka ịghọta nke a ugbu a. Ị gwara anyị mee ihe dị otu a nakwa ihe dị otu a, anyị mekwara dịka ihe niile ị gwara anyị siri dị. Josef, anyị rubere isi n'ihe niile ị gwara anyị mee. Ị nyere anyị ntụziaka, anyị emewokwa ya dịka ị siri gwa anyị. Ezi enyi m, ị chọrọ ka ekpere gị dị ike mgbe ị na-arịọ arịrịọ ekpere n'elu isi gị onwe gị nakwa ndị ọzọ? Aga m atụnyere gị otu alọ: tinye onwe gị n'ọnọdụ ebe ị pụrụ ime nzaghachi nye Chineke, ọbụnadị dịka Juda mere nye Josef. Onye nwe m na Chineke m, ị chetara ihe ị gwara m ka m mee, emewo m ya. Ị chetara ihe ahụ nke ị kpughere m site n'akwụkwọ nsọ gị n'izu ụka gara aga. Onye nwe m, ị chetara ya. Ọ bụ nke ahụ ka m na-eme oge niile. Onye nwe m, ị gwara m na m kwesịrị ịbụ onye nke Kraịst kwesịrị ntụkwasị obi na ije ozi. Onye nwe m, etinyewo m onwe m niile n'ọlụ n'ime ya. Onye nwe m, ị gwara m na m kwesịrị ịgba àmà gị nye ndị enyi m na ndị ikwu na ibe m. Nke ahụ ka m na-emekwa oge niile. Onye nwe m, erubere m isi nye ntụziaka gị. Enwere ike dị ukwuu n'ime ndụ nke nrube isi mgbe ị na-ekpe ekpere. Haleluya! Ya mere, dịka Juda guzoro n'iru Josef na-arịọ arịrịọ ekpere maka ụmụnne ya, ike nke arịrịọ ekpere ya ka ekechiri na mbụ n'ime nkwanye ugwu ya nye Josef, onye na-eguzo n'ọnọdụ Chineke. Mana ọ bụghịkwa naanị nke a, ekechikwara ya n'esiokwu a nke bụ na o mewo nzaghachi na nrube isi nye ntụziaka niile nke e nyere ha. Ugbu a usoro ụkpụrụ nke atọ bụ nke a: ebe ọ bụ na o buwe ụzọ gosipụta nkwanye ugwu, ugbu a wepụtakwa ihe akaebe na o rubere isi nye ntụziaka niile nke e nyere ha. O wepụtakwara nsogbu ahụ ọzọ. Ahụrụ mpaghara nke a n'anya nke ukwuu n'ekpere, n'ihi na ebe a ka okwu a gbasara ọtụtụ n'ime anyị. Anyị na-eme nke a karịa ihe ọ bụla ọzọ mgbe anyị na-ekpe ekpere. Ugbu a Juda
na-aga iwepụta ihe niile ma wụsakwa ha n'iru Chineke. Ọ na-aga ịgwa ya ka o siri dị. Gee ntị nye ekpere ya. Ọ sị, nna anyị wee sị, jeghachi na zụtara anyị nwantịntị ihe oriri. Anyị wee sị, anyị apụghị ịrịda. Ọ bụrụ na nwanne anyị nke nta eso anyị jee, anyị ga-arịdakwa, n'ihi na anyị apụghị ịhụ iru nwoke ahụ ma ọ bụrụ na nwanne anyị nke nta esoghị anyị jee. Oru gị bụ nna m wee sị anyị, unu onwe unu maara na ụmụ ndị ikom abụọ ka nwunye m mụrụ nye m. Otu n'ime ha wee si n'ebe m nọ pụọ, mgbe si n'ezie anụ ọhịa adọgbusiwo ya, ahụghịkwa m ya ruo ugbu a. Ma ọ bụrụ na unu ekupụ nwa nke a n'iru m, ajọ ihe ga-adakwasịkwa ya. Unu ga-eweda isi awọ m ruo ala mmụọ n'ihe ọjọọ. Ma ugbu a, mgbe m ga-abịakwute ọrụ gị bụ nna m, ma nwaokoro ahụ esoghị anyị bịa, ebe ekekọtara mkpụrụ obi ya na mkpụrụ obi nwaokoro ahụ, ọ ga-erukwa na mgbe ọ hụrụ na nwaokorobịa ahụ esoghị anyị bịa, na ọ ga-anwụ. Ndị ọrụ gị ga-ewedakwa isi awọ ọrụ gị bụ nna anyị ruo ala mmụọ na mwute. Ugbu a ka m kọwara anyị ihe na-eme n'ebe a. Juda agwawo Josef okwu na nkwanye ugwu. O kwughachiwokwa nye Josef ihe niile nke ọ gwara ha ka ha mee, nke ha mekwara n'ezi nrube isi. Ugbu a ihe ọ na-ekwu n'ezie bụ, ọ dị mma nna anyị ukwu, ka m gwakwanụ gị ihe bụ nsogbu anyị nwere ugbu a. Ka m gwa gị ebe anyị hụtara onwe anyị n'ime ihe ndị a niile. Lee nsogbu anyị nwere n'ebe a. Ọ dị otu a nna anyị ukwu. Nna anyị bụ Jekọb nwere ụmụ ndị ikom abụọ ndị a mụrụ nye ya site n'aka nwunye ya onye ọ hụrụ n'anya nke ukwuu, Rechel. Otu n'ime ha ka obi ya na-agwa ya na ọ gaghị ahụkwa anya ọzọ. Ụmụnne m na ụmụnna m, ọ bụ na ọ bụghị ihe dị ebube na onye ahụ bụ onye ha na-ekwu banyere ya na-eguzo kpọmkwem n'iru ha, Josef n'onwe ya. Haleluya! Mana Juda gakwara n'iru ma sị, nna m chere na anụ ọhịa adọriwo nwa ya nke ọzọ, ọ gaghịkwa ahụ ya anya ọzọ. Ugbu a hụta nke a, ndị nne na nna ole hụtara onwe ha n'ime ọnọdụ dị otu a. Ndụ ya niile ka o kekọtara n'ime ndụ nke nwaokoro a. Ọ bụrụ na etinye ya n'ụzọ ọzọ, nna anyị ukwu, ị pụghị ịghọta. Nna anyị bụ Jekọb nwere naanị otu nwa ya, onye ọ bụkwa n'ihi ya ka o jiri dị ndụ. Nke ahụ bụkwa nwata bụ Benjamin. Ndụ ya niile ka o kekọtakwara n'ime Benjamin, onye bụ nwanne nke nta nke nwaokoro nke ọzọ bụ Josef. Ọ bụkwa ya bụ nwa ikpeazụ nke Rechel. Ọ bụrụkwa na anyị alaghachikwuru nna anyị na-akpọghị Benjamin, o wee hụ anyị dị ka anyị na-alọta, mana ọ hụghị Benjamin ka o sonyere anyị. Ihe ga-emenụ mgbe ahụ bụ na nna anyị, onye meworo okenye, onye ndụ ya jupụtakwara n'ihe mwute n'ihi nwa ya nke ọzọ onye funarịrị ya, mgbe ọ hụrụ na Benjamin adịghịkwa ọzọ, ọ ga-adị oke orie nne ya ibo. Nna anyị ukwu, ihe ọ pụtara bụ na anyị emewo ka isi awọ nke nna anyị laa n'iyi na mwute. Ọ ga-anwụ n'ihi oke mwute. Nna anyị ukwu, biko, ị na-aghọta ihe ị na-enye anyị iwu ka anyị mee, anyị apụghị ime. Anyị apụghị ịlaghachi Kenan ma ọ bụrụ na anyị na Benjamin esoghị. Ọ bụrụ na anyị laghachi na-akpọghị Benjamin, nke ahụ ga-abụ ọnwụ nke nna anyị bụ Jekọb. Nke a bụ ya bụ nsogbu anyị. Ị kwesịrị ịghọta nsogbu anyị, nna anyị ukwu. Ọ bụrụ na ị ga-aghọta ya, ị mara ihe m chọpụtara, ụmụnne m na ụmụnna m. Ekpere kachasị mma nke m na-ekpe n'oge ọbụla bụ mgbe m pụrụ ịnọdụ n'otu ebe naanị m ma wụsakwa ihe niile n'iru Chineke. Enwere mgbe ọbụla ị mere nke ahụ? Enweela mgbe ọbụla ebe banyere n'ime ụlọ gị, gbachie ụzọ, ebe a na-enweghị onye ọbụla pụrụ ịnụ olu gị, ma sịkwa onye nwe m, ọ bụ na ị dịghị aghọta? Onye nwe m, ọ bụ na ịghọtaghị ihe bụ nsogbu m? Onye nwe m, biko, ị ga-ekwe m ka m kọwara gị ka o siri dị n'ezie? Mgbe anyị ga-agakwa n'iru ịwụpụ obi gị nye Chineke ma kọwakwara ya ihe niile ka ha siri dị. Eleghị anya ugbu a, ụfọdụ n'ime unu pụrụ ịsị, mana onye ọzụzụ atụrụ, Chineke maara na ihe niile. Ọ bụ na ọ maghị ihe niile? Nke ahụ bụ eziokwu, ezi enyi m. Ọ maara ihe niile, mana ị maara ihe na-eme mgbe ị wụsara obi gị nye ya. Mgbe ị wụsara obi gị nye Chineke, wepụta ihe niile ahụ nke bụ nsogbu ahụ n'iru ya, gị onwe gị na-amalitekwa ịhụta nsogbu ahụ site n'ụzọ ọzọ nke na-ahụtabeghị ha mbụ. Ị ga-amalite ịhụta nsogbu ndị ahụ site n'anya nke onye ahụ bụ onye ị na-awụsa nsogbu ndị ahụ n'iru ya. Ya mere, ọ kọwapụtara nsogbu ha ọzọ nye ya. Haleluya! Mgbe ahụkwa n'ikpeazụ, na njedebe nke isi nke 44 ahụ, anyị pụrụ ịhụta arịrịọ ya maka ọmịiko. Hụta na ọ bụghị ka eme ihe ekpere n'ikpe, kama ọmịiko. O bekuru Josef maka obi ebere nakwa ọmịiko. Nke a bụ n'ahịrị nke 32 ruo na nke 34. Gee ntị n'ihe o kwuru. Ọ sị, biko gee ntị nke ọma ka ịghọta ihe ọ na-ekwu. Juda na-ekwu okwu ugbu a, ọ bụkwa Josef ka ọ na-agwa. Ọ sị, n'ihi na oru gị nọrọ nwaokoro ahụ mbe n'ebe nna m nọ, sị, ọ bụrụ na emeghị m ka ọ bịakwute gị, emehiewokwa m megide nna m.
ụbọchị ndụ m niile. Ma ugbu a gwala arịrịọ ahụ n'ebe a dịka ọ rịọrọ ya na-ekpuchighị aka n'ọnụ. Ọ sị, biko ka oru gị nọdụ n'ọnọdụ nwaokoro a ịbụrụ onye nwe m oru, maka nwaokoro a soro ụmụnne ya rigo, n'ihi na m ga-esi aṅa rigokoro nna m, ma nwaokoro a esoghị m rigo, ka m wee ghara ilekwasị ihe ọjọọ ahụ anya nke ga-achọta nna m. Mgbe o kelesịrị Josef n'ezi nkwanye ugwu, mgbe o mesịrị nzaghachi nye ntụziaka niile ndị Josef nyeworo ha, mgbe o wepụtasịrị nsogbu ahụ niile ma chekwa ha n'iru Josef, mgbe ahụ ọ bịara kpọmkwem n'obi nke ekpere. Etiti obi ekpere n'oge niile bụkwa nke a: gịnị ka ị chọrọ? E nwere akụkọ banyere C.H. Spurgeon, onye ọtụtụ n'ime unu nụworo ihe banyere ya mgbe ọ nara ekwusa oziọma na nzukọ ukwu nke akpọrọ Tabanakụl nke dị n'obodo London. O nwere otu nwaokoro onye akpọtara ya ka ọ kụziere ya ka esi akụzi okwu Chineke, nakwa ka esi ekwusa oziọma, nakwa ka esi ekpe ekpere, nakwa ka esi azụ atụrụ nke Kraịst. Nwaokoro a bụkwa nwaokoro onye dị nnọọ ike n'ọrụ. O mewokwa ihe ọmụmụ nke ọma n'ime akwụkwọ nsọ. Ọ makwara ka esi edozi olu kwuo okwu n'ụzọ ọ ga-adị nnọọ ezi ụtọ. Ya mere n'otu ụbọchị ụka, ọkammụta Spurgeon gwara nwaokoro ahụ na ọ bụ ya ga-ekpe ekpere n'ụbọchị ụka nke ọzọ. Nwaokoro a nwekwara izu ụka niile iji wee kwado otu ekpere nke bụ ọkacha ibe. Okpukpe okwu niile ndị ọ mụtara n'ụlọ ọzụzụ nke ndị ọzụzụ atụrụ, nke ọ pụrụ icheta, ọ gbalịrị itinye ha niile n'ime ekpere ahụ. Okwu niile gbakwara ọkpụrụkpụ nke ọ pụrụ icheta, o dedatara ya n'ime ekpere ahụ. Mgbe ahụ o tinyekwara onwe ya n'ọlụ itinye ekpere ahụ n'uche ya. Ọ bụghịkwa naanị nke a, o wepụtara oge ma mụọkwa nke ọma olu ili ya nke kachasị mma, werekwa izu ụka niile ma okpokpo okwu ya niile dị ukwuu. Mgbe ụbọchị ụka ahụ ruru, o guzoro n'elu ebe nchụaja, o wee malitekwa ikpe ekpere. Ekpere ahụ jupụtakwara n'asụsụ mara mma nke ukwuu. Ọ malitere ikwu sị, o gị Chineke dị ukwuu, gị onye ukwuu kere ụwa n'uju ya. O werekwara ihe dị ka ahịrịokwu anọ maọbụ ise kọwaa ọlụ okike nke Chineke. Mgbe ihe dị ka nkeji ise gakwara, ọ banyere ugbu a n'ịkọwapụta ihe Chineke na-alụ dịka chi. Otu a ka ọ gara nọọ n'iru na-aga. Mgbe ọ nọrọ ihe dị ka nkeji 7 nke nwokorobịa ji malite ikpe ekpere ya, ọkammụta Spurgeon kulitere jee n'ebe nwokorobịa guzoro ma kọọ ya n'ụzọ dị ukwuu, n'olu dịkwa elu, n'iru ọha nzukọ niile. Ọ sịrị ya, nwa m nwoke, kpọọ ya nna ma rịọkwa ya ihe chọrọ ire ya. Haleluya! Kpọọ ya nna ma rịọkwa ya ihe chọrọ ire ya. Nke ahụ bụ ihe ekpere bụ, ọ bụghị ya? Naanị kpọọ ya nna ma rịọkwa ya ihe bụ mkpa gị. Gịnị bụ mkpa gị? Ụmụnne m na ụmụnna m, ọ bụghị ihe dị ịtụnanya na ọtụtụ ekpere ndị anyị na-ekpe adịghị ekwu banyere ihe bụ mkpa anyị? Ọ dịghị aga dịka agasị na enwere ebe ọ na-aga. Enweela mgbe ọbụla ụmụ gị mere gị ihe dị otu ahụ? Ha na-abịakwute gị, ha ga-amalitekwa ikwu okwu, ha ga-ekwu okwu ma kwukwa okwu, kwurukwa okwu gaa n'iru. Enweela mgbe ọbụla ị chọrọ ha sị, nwa m, ọ bụ gịnị ka ị chọrọ? Oge ụfọdụ ana m ajụ onwe m sị, onye maara? Ma ọ bụghị n'ụzọ dị ka nke a ka nna anyị nke bi n'eluigwe na-ajụ anyị oge ụfọdụ, nwa m, ọ bụ gịnị bụ mkpa gị? Kwuo n'ihe ị chọrọ. N'ikpeazụ Juda bịaruru n'ebe ahụ. Ọ sịrị, biko gee m ntị nna anyị ukwu, lee ihe m chọrọ n'ebe a. Kwenye ka m nọdụ n'ebe a n'ọnọdụ nke nwaokoro a. Jide m ma rapụkwa Benjamin ka ọ laghachikwuru nna anyị. F.B. Meya nwere ihe o dere banyere mpaghara nke akwụkwọ nsọ a. Leekwa okwu ndị o nyere anyị. Ọ sịrị, n'usoro odide nke akwụkwọ ọgụgụ niile, enweghị ihe ọbụla nke na-adị mwute karịa arịrịọ nke Juda rịọ Josef. Lee ka o siri bụrụ ihe ịma atụ dị ukwuu nke arịrịọ ekpere. Ọ bụghị ihe ịtụnanya na njedebe nke ekpere ahụ, Josef apụghịkwa ijide onwe ya aka ọzọ. N'oge ọzọkwa, mgbe anyị ga-emeghe akwụkwọ nsọ anyị n'isi nke 45, anyị ga-ahụ Josef ka ọ na-ekpughe onwe ya nye ụmụnne ya. Ọ pụghịkwa ịga n'iru ijide onwe ya n'iru ha. Mgbe Juda mesịrị arịrịọ ekpere ya, Josef apụghịkwa ịga n'iru ikpuchi ihe nzuzo ahụ ọzọ. Ugbu a, enwere ụfọdụ akwụkwọ nkọwa ndị edere banyere akwụkwọ Jenesis ndị na-amafere isi nke 44 a, ma ọ bụghị naanị inye anyị obere nchịkọta iji kọwara anyị ihe merenụ mgbe a chọtara iko ahụ n'ime akpa ọka Benjamin. Mana ụmụnne m na ụmụnna m, n'isi nke 44 a, enwere opekata mpe ihe mmụta 3 ndị sere n'elu, ndị anyị na-apụghị ikwenye ka ha funarị anyị. Ihe mmụta ndị a ga-edurukwa anyị banye n'ihe nchọpụta dị ukwuu n'ime ndụ nke anyị onwe anyị, ma ọ bụrụ na anyị ga-ekwenye ha. Ka anyị kerịta oke n'ihe ndị a ngwa ngwa tupu anyị emechie. A pụrụ ịhụta ihe mmụta 3 ndị ahụ n'ime ọsịsa nye ajụjụ a. Ajụjụ ahụ bụkwa nke a: gịnị kpatara Josef jiri gbuo oge nke ukwuu igosipụta onwe ya nye ụmụnne ya? Gịnị kpatara ya? Ngwa ngwa ụmụnne ya bịara ala Ijipt n'oge nke mbụ, Josef matara ndị ha bụ.
ọ pụrụ iwere ọsọ gbakuru ha ma sịkwa ha, heu, unu kọtara m, abụ nwanne unu nwoke Josef, agbaghara ụmụ unu ihe niile, ka anyị gaa n'iru ma tikọọkwa aka ọnụ ijere Chineke ozi ọzọ. Mana o meghị otu a. O mere ka ha gabiga ụfọdụ nsọmụkwụ. O mere ka ha mee njem ọzọ irute ụlọ ha ma lọghachitakwa, nakwa izuru iko, nakwa ihe ndị ọzọ niile ndị were ọnọdụ. Gịnị kpatara o ji mee ihe ndị a niile? N'ime nzaghachi nye ajụjụ a, enwere ihe mmụta atọ ndị na-adịgide ndị anyị pụrụ ịhụta n'ime ebe ọgụgụ anyị a. Nke mbụ na mbụ, ọ na-eme ya n'ihi na ọ dịrị mkpa na ọ chọpụtara n'ezie banyere nchegharị ha site na mmehie ha. Ha echegharịwo n'eziokwu site na mmehie nke ha mere ihe karịrị afọ 2 gara aga. Ugbu a site n'ọgbụgba ama Juda, Josef achọpụtawo nke a. Juda kamgbe ọnwa niile ndị a jidere onwe ya aka site n'ikwupụta okwu ndị ahụ bụ ndị dị mkpa, mana n'ikpeazụ o kwukwara ya nye nwoke ahụ. Ọ bụ ezie na ọ maghị onye ọ bụ. O kwuru ya nye kpọmkwem nwoke ahụ bụ onye ha mere mmehie ahụ megide. Ya mere ọ sịrị, biko gaa anyị ntị ugbu a n'olu. Anyị bụ ndị ikpe mara, anyị bụ ndị anwụdoro, achọpụtawo anyị mere ya. Naanị na nkeji ole na ole n'iru, Josef ga-ekpughe onwe ya nye ụmụnne ya. N'ime akụkọ a, Josef na-eguzo dịka Kraịst Jizọs. Ọ na-eguzo n'ọnọdụ nke Jizọs. Anyị onwe anyị bụkwa dịka ụmụnne ya. Ị chọrọ ka Jizọs gosipụta onwe ya n'ime ndụ gị? Ị chọrọ ka Jizọs kpughee onwe ya nye gị? Ezi enyi m, ihe mbụ nke a tụrụ anya n'aka gị bụ chegharịa site na mmehie gị. Mkpughe nke Kraịst Jizọs n'ime ndụ gị agaghị abịa ruokwa mgbe ị chegharịrị site na mmehie gị. Nke a bụ eziokwu nye gị onwe gị onye na-aka izute Kraịst, mana ọ bụkwa eziokwu nye gị onwe gị onye nke Kraịst, onye na-eje ije n'ebe dị anya site n'ebe onye nwe anyị nọ. Ọ bụrụ na ị chọrọ mpụta ihe nke ịdị ukwuu ya nakwa iche isi ọzọ n'ime ndụ gị, naanị otu ụzọ nke a pụrụ isi bịa na mmezu bụ ma ọ bụrụ na ikwupụta mmehie gị ma chegharịakwa site n'ebe ha nọ ma meekwa ya n'eziokwu niile. Ị ga-achọpụta na Josef nyere ha ogologo oge ka yi onwe ya wee nwee ike ịchọpụta ịbụ ezie nke nchegharị ha. Ị maara na ọ bụ ihe dị mfe nye anyị mgbe ndị mmadụ chegharịrị site na mmehie ha, nke mgbe ha bụ ndị a maara nke ọma, anyị ikuru ha ngwa ngwa, ọbụnadị site n'ime mmiri ebe ahụ ha nọrọ wee mee ha baptizim, kugoro ha n'elu ebe nchụaja ka ha nye ụwa niile ọgbụgba ama nke nsọpụta ha n'iru puku igwe mmadụ, tupu anyị enwe ohere chọpụta ma nchegharị ha ma ọ bụkwa ezi nchegharị. Ọtụtụ oge kwa anyị na-abụ ndị etinyere n'ihere. Anyị na-achọpụta mgbe e mesịrị na ọ bụghị ezi nchegharị, enweghị ihe ọbụla nke ha chegharịrị site na ya. Echetara m mgbe onye isi nhazi akwụkwọ nke otu ụlọ akwụkwọ mgbasa ozi magazin nke a kpọrọ Hustler magazin mere nkwupụta na ọ nabatawo Kraịst. Mmadụ niile nwekwara obi aṅụrị ịkọ aka banyere nkwupụta dị ukwuu nke Kraịst, mana ọ kwụsịghị ibipụta akwụkwọ ndị ahụ esere ndị ikom nakwa ndị inyom mgbe ọtọ ndị ọ na-ebipụta. Mgbe e mesịrị, ọ pụtara n'iru ọra mmadụ ma sịkwa na enweghị mgbe ọbụla ọ bụrụ onye nke Kraịst, kama na ọ bụrụ egwu ka ọ na-ara egwu. Ị hụrụ ya? Josef wepụtara oge lee ndụ ụmụnne ya anya ịhụta ma nchegharị ha ma ọ bụkwa ezi ya. Mana o nwekwara ihe ọzọ nke ọ ga-amasị m ka ịhụta. Ihe nke abụọ kpatara Josef jiri chere ọtụtụ oge ịgbaghara ha ma kpughekwa onwe ya nye ha bụrụ iji chọpụta ma ha enwewo nghọta nke njupụta n'onwe nke ha jupụtara, nghọta nke ijupụta n'onwe ha. Kedu ụdị mmetụta ha nwere ugbu a onye ọbụla n'ebe ibe ya nọ? Kedu ka ha siri na-emeso onwe ha n'oge ndị gara aga? Anyị niile maara n'ụbọchị ndị ahụ mgbe Josef na-ara etolite n'ime ezinụlọ ahụ, ụmụ ndị ikom ndị a jupụtara n'obi ọjọọ, n'obi ike, n'ekworo, ndị kwafu ọbara, na-abụghịkwa oke ihe nye ha. Mana ugbu a kwa Josef na-eweli anya ya elu ma lee ndị ikom ndị a ka ha dị na njikere ịnwụ onye ọbụla n'ihi ibe ya. Gịnị mere? Gịnị were ọnọdụ n'ime ndụ nke ndị ikom ndị a n'ime afọ 20 gara aga? Enwere ihe nke malitere ime ka obi ha dị nro, nke nyekwara ha aka ịhụ na ekekọtaghị ndụ n'ime nchụso nke jupụtara n'onwe, nke mmadụ onye jupụtara n'echiche nke onwe ya naanị, kama ekekọtara ndụ n'ụzọ anyị na-esi egosipụta ịhụnanya anyị nye Chineke nakwa ụzọ anyị siri na-emeso onye ọbụla onye agbata obi ya. Ị mara otu ihe nke m chọpụtara? Achọpụtara m na onweghị ihe ọbụla ọzọ nke pụrụ ikpughe omume anyị n'ebe Chineke nọ karịa omume anyị n'ebe ndị ọzọ nọ, bụ ndị gbara anyị gburugburu. Ụzọ anyị siri emeso ndị ọzọ omume, ọ bụ ya bụ naanị ụzọ a pụrụ isi hụta ụzọ anyị si emeso Chineke omume. Echekwara m na akwụkwọ nsọ mere ka nke ahụ pụta ihe. Oziọma Matiu isi 25 ahịrị nke 40, ọ sị, eze ahụ ga-azakwasị ha, n'ezie asị m unu, ka ọra bụ otu unu si mee ya nye otu onye n'ime ụmụnna m ndị a bụ ndị dịkarịsịrị nta, mụ ka unu mere ya nye. Gosi mmadụ onye jupụtara naanị n'echiche banyere onwe ya, mmadụ onye jupụtara naanị n'onwe, onye na-achọghị ịma ihe banyere ndị ọzọ ndị nọ ya gburugburu, ọ chọghị ịma gbasara ndị ezinụlọ ya ma ya fọdụkwa ndị nọ n'ezi. Aga m agwa gị
otu ihe nke doro m anya, nwoke ahụ ejupụtaghị na mmụọ nke Chineke, n'ihi na nke mbụ ị pụghị ijupụta na mmụọ Chineke mgbe ijupụtaworo n'onwe gị. Nke abụọ, ị pụghị ijupụta na mmụọ Chineke na-enweghị mkpụrụ nke mmụọ nsọ. Ijupụta n'onwe abụghị otu n'ime mkpụrụ nke mmụọ nsọ, kama mkpụrụ nke mmụọ nsọ bụ na-eburịta na ibu na anya ibu unu. Ndị Galatia 6:6 ahịrị nke 2. Ya mere Josef nọrọ n'elu ụmụnne ya anya. Ha ga-ewepụta onye ha bụ n'ezie, hụta ihe ha na-eme. Ha agaghị ekwenye ka Benjamin guzoro naanị ya n'ime ọnọdụ ahụ, n'ihi na ihe banyere ya na-emetụ ha n'obi nke ukwuu. Ha agaghị alaghachi n'ụlọ ha na-akpọghị Benjamin, n'ihi na ha hụrụ nna ha n'anya nke ukwuu, ruekwa na ha agaghị ekwenye ka o nwee ihe mgbu ọzọ. Ha achọghịkwa ka isi awọ ya laa n'ili na mwute. Otu ụmụnne ndị a, ndị ire banyere Josef n'ịgba ọrụ, meekwa ka nna ha nwee ihe mgbu dị ukwuu n'ime obi ya site n'ime ka o kwenye na Josef bụ onye nwụrụ anwụ kamgbe ihe karịrị afọ 2. Enwere ihe nke mere n'ugbu a n'ime ndụ ha. Josef na-elekwa anya na-ahụta ihe ahụ dịka ọ na-apụta ihe. Ugbu a n'ikpeazụkwa, ọ na-amalite ịhụ na Chineke agbanwewo ndị ikom ndị a ma kwadokwa ha maka mkpughe Josef n'ime ndụ ha. Ihe mmụta nke 3, gịnị kpatara o jiri gbuo oge nke ukwuu igosipụta onwe ya nye ha? Cheta na nke mbụ na ọ chọrọ ịchọpụta ma nchegharị ha ma ọ bụ ezie. Nke abụọ, ọ chọrọ ịghọta ma akparamagwa njupụta n'onwe ha ma ọ gasịwo. N'ikpeazụkwa ugbu a, nzaghachi ha nye nsogbu ma ọ bụ nzaghachi ha nye ọnọdụ nke ha onwe ha. N'ikpeazụ ugbu a, ha erutewo n'ogo ebe ha pụrụ ịhụ Chineke n'ime ndụ ha. Ndị ikom ndị a, ndị na-enweghị ihe ha jiri Chineke kpọrọ n'oge gara aga, ndị jewuru ije ha niile n'ebe dị anya site n'ebe Chineke nọ, ndị biri na Kenan ma ṅomirikwa usoro obibi ndụ nke ndị Kenan, ha malitela ugbu a n'ikpeazụ ịhụ na n'ezie na Chineke nọrọ n'ọrụ n'ime ndụ ha. Hụta ihe o kwuru n'ahịrị nke 16, ọ sị, Juda wee sị, gịnị ka anyị ga-asị onye nwe m? Gịnị ka anyị ga-ekwu? Anyị ga-esi aṅa gụọ onwe anyị na ndị ezi omume? Lee ya n'ebe a, Chineke achọpụtawa ajọ omume ndị oru gị. Ọ bụ ihe Juda kwuru. Juda sịrị, anyị achọpụtawa ugbu a na Chineke nọ n'ọrụ n'ime ndụ anyị. Ọ bụ Chineke na-eme ihe ndị a niile. Ọ bụ Chineke mere ka ihe ndị a bịa na mmezu. Chineke kwenyere ihe isi ike ndị a ka ha dakwasị anyị. Chineke nọ n'ime nke a. Mgbe nke a gasịkwara, ọ bụ naanị nkeji ole na ole ka ọ ga-ewe tupu Josef ga-agwa ha okwu ndị a, bụ ndị anyị hụtara n'ahịrị nke 5 nke isi nke 45. Gee ntị nye okwu ndị ọ sị, ma ugbu a ya ewutala unu, ya bụkwala ihe iwe iwe dị ọkụ n'anya unu na unu rere m bịa n'ebe a, n'ihi na ọ bụ idebe ndụ ka Chineke ziri m gaa n'iru unu. Ị hụrụ ya? Ọ bụ Chineke mere ya. Ka anyị tụgharịa akwụkwọ nsọ anyị n'isi nke 50. N'ebe ahụ Jekọb anwụwo. Ọzọkwa egwu na-atụ ụmụnne ya na Josef ga-emegwara ha dịka ha siri mee ya, mana Josef nyere ntị ha okwu nkasi obi site n'iji ahịrị nke 19 nakwa nke 20 nke akwụkwọ Jenesis isi nke 50. Josef sịrị ha, unu atụla egwu, n'ihi na ọ bụ n'ọnọdụ Chineke ka m nọ. Unu onwe unu kwa, unu chere ihe ọjọọ megide m, Chineke chere ya ka ọ bụrụ ezi ihe ime dị ka ọ dị taa, idebe ọtụtụ ndị ndụ. Ihe mmụta nke Josef nwetara site n'isoro Chineke jekọọ ije, gabiga olulu mmiri ahụ, gabiga ụlọ mkpọrọ, ma banyekwa n'obi eze, onye obu ihe ọṅụṅụ eze chezọrọ, nakwa ihe ndị ọzọ niile ahụ ndị ọ gabigara. Ị maara ihe Josef mụtara? Josef mụtara na na-asụ ihe ndị a niile, Chineke nọ n'ọlụ. Ya mere ọ nabatara ọnọdụ niile ndị a nke ndụ dịka ntinye n'ọlụ nke uche Chineke zuru oke nye ya. Ya mere Josef chọkwara ịchọpụta ụmụnne m ha onwe ha malitekwala ịhụ Chineke n'ọlụ n'ime ndụ nke ha onwe ha. Ụmụnne m na ụmụnna m, e nwere ụzọ doro anya nke ọma nke ị pụrụ isite na ha hụ mkpughe nke Chineke n'ime ndụ gị. Ọ bụrụ na ị nwere mmehie n'ime ndụ gị, ọ dị mkpa na ichegharị site na ya. Ọ bụrụ na ị bụ mmadụ onye jupụtara naanị na onwe gị, ị kwesịrị iwezuga anya gị site n'ebe naanị onwe gị nọ, ma lekwasịkwa anya n'ebe ihe gbasara ndị ọzọ nọ. Nke atọkwa, ị kwesịrị ile anya n'ihe nke na-eme n'ime ndụ gị, ma malitekwa ịhụ Chineke n'ọlụ n'ebe ị nọ. Ọ nọ n'ọlụ n'ime ndụ gị. Eleghị anya, ọ dịbeghị anya isitere n'otu ihe ikepụta. Ihe na-ajụkwa ugbu a bụ, onye ọzụzụ atụrụ, kedu ka ọ pụrụ isi bụrụ na Chineke nọ n'ọlụ? O mesibeghị ihe ọ na-eme n'ime ndụ gị, mana ọ ga-eme ya. N'etiti nke ihe ike niile ndị bịakwutere gị, Chineke nọ n'ọlụ. Enwere ike a chụrụ gị n'ọlụ n'izu ụka a, ị na-ajụkwa onwe gị, kedu ka Chineke pụrụ isi kwenye nke a? Ezi enyi m, ọ bụghị Chineke mere ya, mana n'azụ nke ihe ndị a niile, Chineke nọ n'ọlụ n'ihe niile nke na-eme n'ime ndụ gị. Eleghị anya n'izu ụka a, ị chọpụtara na ị nwere ọrịa nke dị ike nke ukwuu. Ị na-ajụkwa onye ọzụzụ atụrụ Jeremaya, kedu ka nke a pụrụ isi mee? Na-asụ ihe ndị a niile, ezi enyi m, Chineke nọ n'ọlụ. Mgbe anyị mere ihe ọmụmụ nwude site na amara, akọrọ m anyị akụkọ banyere otu nwa okorobịa onye a na-akpọ John Newton. Ọ gabigara ọtụtụ ihe. John Newton gabigara ọtụtụ ihe ike, ọbụnadị ruo n'otu mgbe ejidere ya ma ree ya dị ka ohu, ọbụnadị n'Afrịka ebe a.
ọ gabigara ọtụtụ ihe, ọtụtụ ugboro ka ọ gara anwụ na ihe mberede nke ụgbọ mmiri. Mana ọ ga-amasị m ịkọpụtara anyị mkpụrụ okwu nke otu ukwe nke o dere, ukwe nke a na-akpọ lee ka o siri dị ike ma dịkwa ilu bụ oge awa ndị ahụ. Ọ sị, lee ka o siri dị ike ma dịkwa ilu bụ oge awa ndị ahụ, mgbe m na-apụghịkwa ịhụ Jizọs. Ihe ụtọ, abụ ụtọ nakwa okooko isi ụtọ ka ụtọ ha niile funarịrị m. Anwụ nke oge ọkọchị na-enwu ka ọkụ na-anyụ anyụ. Ọbụnadị ihe a kụrụ n'ubi apụghị ịdị mma n'anya, mana mgbe m mụrụ obi aṅụrị n'ime ya, ụbọchị niile dị m ka ekeresimesi. Ezi enyi m, mgbe ị tinyere Kraịst Jizọs n'etiti nke ọnọdụ gị niile, nke ahụ bụ ihe ọ pụrụ imenye gị. Mgbe ị malitere ịhụ Chineke n'ọlụ n'akụkụ niile nke ndụ gị, ọ na-eme ka nsogbu niile dị ala. Ọ na-aghọkwa ike nke na-eme ka ndụ gị guzosie ike ma kwụrụkwa chịm. Ụmụnne m na ụmụnna m, mgbe Josef hụrụ na ụmụnne ya malite nwunye Chineke otito nke ruru ya n'ime ndụ ha, mgbe ahụ oge eruwo maka mkpughe ahụ. Ị na-achọ ka ekpughee Kraịst n'ime ndụ gị? Ị ghaghị ichegharị site n'ihe ọ bụla nke ga-eme ka o wezụga iru ya n'ebe ị nọ. Ọ bụrụkwa na ị bụ mmadụ onye jupụtara naanị n'onwe gị, ị kwesịrị iwezụga anya gị site n'ebe naanị onwe gị nọ. Ọ bụghịkwa naanị nke a, ị kwesịrị ile anya n'ihe nke na-eme n'ime ndụ gị ma malitekwa ịhụta Chineke n'ọlụ n'ebe ị nọ. Ka nna m gosi unu, dịka unu na-atụgharị uche n'okwu ndị a ma na-etinyekwa ya n'ọlụ n'ime ndụ unu, ka o were okwu ndị agba unu ume, werekwa ya mee unu mma n'aha Jizọs. Amen. Ka amara Chineke bara gị ụba, gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke taa. Ekwenyere m na onye nwe anyị sitewo n'okwu ya wee gọzie gị. Anyị na-arụtụkwa aka ọzọ na amamihe dị na nkata nke Josef kpara bụ site n'ọlụ ịma mma na amara Chineke nke na-adịrị onye nyefere onwe ya kpamkpam n'aka ya. Ka m jụkwa gị ọzọ, gị onye na-ege anyị ntị ugbu a, ị narawo Jizọs n'ime ndụ gị? Ị nyefewo onwe gị kpamkpam n'aka ya? Ọ bụrụ na ị kaghị eme nke a, ugbu a bụ ohere ọma iji wee mee ya. Ọ bụrụkwa na ịdịwo na njikere ime ya ugbu a, soro mkpe ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Ọ bụrụ na ikpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ ndị kwere na Kraịst nakwa n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Dịka ị na-eme nke a, ka udo na ngọzi Chineke bara n'ụba n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477, ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwa site n'idetere anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.